otu ọlụ gbanụ nke otu Operation Clean and Healthy Anambra Ọcha Brigade bụ ndị kegara n'ihu wee nwụchikọ mmadụ abụọ ndị nke ọlụ ha bụ igbubu igwe ọkụ bụ kebụl nna bụ ndị nke a na-enyo bụ ndị nke anwụchikọrọ n'Ọnịcha. Onye nta aka anyị bụ Chibuzo Bidike ga-akọtọpụrụ gị akụkọ etu nya bụ ihe si wee mee. Ọ na-agwa ndị ụlọọrụ ABS okwu, onye mgbasa ozi nyegara otu ahụ bụ Maazị Anthony Agbafune kwuru na ndị ahụ a na-enyo enyo bụ ndị anwụchikọrọ oge otu onye bi n'ebe ahụ bịa gbaa ama gbasara mmadụ na-abụ na-akpa aka anị n'ihe igwe na-enye ọkụ nọ na okirikiri ahụ. Ọ nọkwaziri ebe ahụ wee kwuo na ndị omekome a bụ ndị sala asịsa nyegara ọtụtụ akparamagwa ọjọọ bụ nke ha na-akpaso n'ọtụtụ ebe dị iche iche banyere ihe igwe ọgbara ọfụrụ. Otu n'ime ndị ahụ na-enyo enyo bụ Maazị Chigozie Mbakwe yọrọ mgbaghara bụ nke o kwuru na ha chọrọ izu ya ezu. Ndị ahụ a na-enyo enyo bụ ndị akpụrụ gagharịa n'okirikiri ahụ bụ nke mmadụ 20 na-anakọta ego ụtụ isi n'ụzọ na-akwadoghị bụkwa ndị so na ndị akpụgharịrị akpụgharị. Otu ahụ kwere nkwa na ndị ahụ a na-enyo enyo bụ ndị a ga-enyefega n'aka ndị uwe ojii maka nnyocha gba ịgba nakwa ntaramahụhụ ha.